Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Ka anyị kpere Chineke. Ekele na otuto na nsọpụrụ dịrị gị, eze nke ndị eze na onye nwe ndị nwe mmadụ. Anyị na-ebuli aha nsọ gị elu na-aja gị mma na ọ masịrị gị kpọbata anyị n'ụlọ gị taa. Ịbịa soro ndị mmụọ ozi gị bụkuo gị abụ ọma. Ezi Chineke, anyị na-arịọ ka ị bịa n'etiti anyị n'ike nke mmụọ nsọ gị, bịa were anyị kwara ngwa ọrụ n'ife gị ofufe. Gọzie anyị niile bụ ndị nọ n'ebe a, gọzikwa ụmụnne anyị ndị ka nọ n'ụzọ na-abịa. Kwee ka anyị niile gbakọta n'ozuzu oke na n'ịhụnanya na n'ike nke mmụọ nsọ wee fee gị, ka ofufe anyị bụrụ ihe a na-anara nke ọma n'iru gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Abụ anyị ga-eji malite bụ abụ 149, abụ 149. na-aga n'ihu ime ofufe nrọ n'ụtụtụ a site n'ile anya n'akwụkwọ chọọchị nke Naịjirịa. Biko lee anya na peji 4, peji nke 4. Biko lee anya na ebe edere ma ọ bụ na Xmas. A mụrụ nye anyị Kraịst onye nwe anyị, mmadụ niile. Biko ekwugharịa ya ọzọ. A mụrụ nye anyị Kraịst onye nwe anyị. Biko lee anya na mpeji nke 5.
Colette maka iji ọka nke obi mmadụ niile Chineke nke pụrụ m ihe niile gị onye obi niile ghere oghe n'iru gị onye maara ọchịchọ niile onye na-adịghị ezu ihe ọbụla n'anya gị sachaa echiche nke obi anyị site n'iku ume nke mmụọ nsọ gị ka anyị wee hụ gị n'anya nke ọma wee bulie aha nsọ nke ozi kwesị site n'aka asọgoro anyị. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile, otuto dịrị Chineke n'ebe kachasị elu, udo dịkwa ndị ya n'ụwa. Onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke pụrụ ihe niile, anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihe ebube gị. Onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, imepụ ihe nke ụwa, mere anyị ebere, ị na-anọdụ n'aka anyị nke nara ekpere anyị, n'ihi na naanị gị bụ otu onye nsọ ahụ, naanị gị bụ otu kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ n'otuto nke Chineke bụ nna. Amen. Biko lee anya na mpeji nke 8, nchịkọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ, ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Anya na page 10, mpịaji nke 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekwuchitere anyị ọnụ anyị n'ebe nna anyị n'eluigwe, ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Nụrụ n'okwu nkasi obi nke onye nwe nzọpụta anyị Kraịst na-agwa ndị chere ya n'iru n'ezie: bịakwutenụ m, unu ndị na-adọgbu onwe unu n'ọnụ, ndị ebukwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya ka onye ọbụla nke kwere na ya ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike ihe niile nke Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Ka anyị were nwayọọ gba ikpere na kwupụtara Chineke mmehie. Mmadụ niile, Chineke nke pụrụ ihe niile, nna anyị nke eluigwe, anyị mehiewo megide gị, mmadụ ibe anyị, ime echiche n'okwu na omume, site na nleda anya anyị na n'ike nke anụ arụ anyị, site na njọ anyị kpachapụrụ anya mee. Anyị ejezi ije ka ozuzu kwesị dịka ọchịchọ nke Kraịst. Anyị kpọkụrụ aha nke Kraịst, ma anyị si n'ihe ọjọọ wezugo nwanyị. Ọ na-ewute anyị n'ezie, anyị ewuobi anyị niile echegharịa ya mehie niile anyị, ihe ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihe anyị, gbagara ihe niile nke gara aga, kwekwa ka anyị na-efe gị ofufe ime otuto wedịrị aha gị. Amen. Ka anyị gbanụ nkịtị nwoke, cheta nkwupụta mmehie anyị mere ugbu a. Anyị gwara Chineke sị na anyị na-emehie n'okwu na omume, n'ụzọ dị iche iche ka anyị si eleda mmadụ ibe anyị anya, abụrụ ihe ịsụ ngọngọ n'ụzọ ụmụnne anyị. Achọrọ m ka anyị were obi anyị niile dị ka anyị siri, anyị were obi anyị niile chegharịa.
it is possible that you can remember some kind of offense that you were involved in during the week. Bring it before God and ask for His forgiveness. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere gbaghara unu ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike gbakwa unu ume n'ezi ọrụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu ka ekpere Chineke. Sọnde nke ise ka Epifani gara Kọlet nke dịrị ụbọchị taa, n'ime mkpamkpa akwụkwọ ebiri ebi. Onye nwe anyị, anyị na-arịọ gị ka ị debe nzukọ gị na ezinụlọ gị mgbe niile n'ezi ụzọ gị, ka e were ike okwu gị lụọra ndị dabere naanị n'olileanya nke amara nke eluigwe gị ọgụ mgbe niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Biko ka nụ ihe mmụta nke mbụ. N'ebe a ka anyị ga-enwe ihe mmụta nke mbụ. Akwụkwọ onye amụma Aịzaya isi nke 58. Isaiah chapter 58. Were akpịrị kpọọ mkpu, egbochila. Welie olu gị dịka opi ike, wee gosi ndị m njehie ha. Gosikwa ụlọ Jekọb mmehie ha. Ma mụ ka ha na-achọ kwa ụbọchị. Ịmara ụzọ m niile na-atọkwa ha ụtọ, dịka mba nke mere ezi omume, nke na-arapụkwa ikpe nke Chineke ha. Ha na-arịọ m ikpe niile nke ezi omume, ịbịaru Chineke nso na-atọ ha ụtọ. Ha sị, n'ihi gịnị ka anyị buworo ọnụ ma ị hụghị? N'ihi gịnị ka anyị wedaworo mkpụrụ obi anyị n'ala ma ị dịghị ama? Lee, n'ụbọchị obubu ọnụ unu na-achọpụta ihe na-atọ unu ụtọ. Ọ bụkwa ihe niile nke pụtara na ndọgbu ndị ọlụ unu na-adọgbu onwe ha n'ọlụ ka unu na-anara n'ihe ike. Lee, ọ bụ n'ihi ise okwu na ịlụ ọgụ ka unu na-ebu ọnụ, ya na iwere ọkpọ nke mmebi iwu tigbue. Unu adịghị ebu ọnụ dịka taa ime ka anụrụ olu unu n'elu. Ọ bụ dịka nke a ka obubu ọnụ nke m na-arọpụta bụ ụbọchị mmadụ ga-eweda mkpụrụ obi ya n'ala. Ọ bụrụ ịrụda isi ya n'ala dịka amị, na ịgbasa akwa mkpe na ntụ n'okpuru ya? Ọ bụ nke a ka ị ga-akpọ obubu ọnụ n'ụbọchị na-atọ Jehova ụtọ? Ọ bụ nke a bụ obubu ọnụ na-arọpụta: ịtọpụ agbụ niile nke mmebi iwu, ịtọsa ihe okike niile nke yoku, na izilaga ndị a na-emegbu emegbu ka ha nwere onwe ha, ka unu tijikwa yoku ọbụla. Ọ bụ ikesara onye agụụ na-agụ nri gị, ka imekwa ka ndị e wedara n'ala, ndị na-awagharị awagharị, ka ha bata n'ụlọ gị. Mgbe ị hụrụ onye gba ọtọ, ka ị kpuchie ya,
ka ị gharakwa izonarị onye arụ gị onwe gị. Mgbe ahụ ka ihe gị ga-anwapụta dịka ụtụtụ. Anụ arụ ọhụụ ga-ekpuchikwa n'arụ gị ngwa ngwa. Ezi omume gị ga-agakwa n'iru gị. Nsọpụrụ Jehova ga-agakwa n'azụ gị. Mgbe ahụ ka ị ga-akpọ oku, Jehova ga-azakwa. Ị ga-etiku ya, ọ ga-asịkwa, lekwa m. Ọ bụrụ na anyị si n'etiti gị wezụga yoku ahụ, na nsetịpụ mkpịsị aka na ikwu ajọ ihe, ọ bụrụkwa na ị wepụtara onye agụụ na-agụ ihe mkpụrụ obi gị chọrọ, ọ bụrụ na ị mee ka afọ ju mkpụrụ obi ewedara n'ala, ihe gị ga-awa n'ime ọchịchịrị. Oke ọchịchịrị gị ga-adịkwa ka etiti ehihie. Jehova ga na-edukwa gị mgbe niile, mee ka afọ ju mkpụrụ obi gị n'ebe niile kpọrọ nkụ. Ọ ga-emekwa ka ọkpụkpụ gị niile dị ike. Ị ga-adịkwa ka ubi a gbara ogige nke dere mmiri nke ọma, dịkwa ka ebe mmiri na-asụpụta nke mmiri ya na-adịghị ata ata. Ndị ga-esi n'arụ gị pụta ga-ewu kwa ebe niile bụ mkpọmkpọ ebe site na mgbe ebighị ebi gara aga. Ntọala nke ọtụtụ ọgbọ ka ị ga-ewuli. A ga-akpọkwa gị onye mmechi ntipu, onye nkwazi okporo ụzọ ibi ebi. Nke a bụ okwu Onyenwe anyị. Tidium, I get Bilikwe in place of sound for today.
nọdụ ala maka ihe mmụta nke abụọ. The second reading will be taken from Paul's first letter to the Corinthians, beginning to read from chapter 2, verse 1. And when I came to you, brethren, I did not come with superiority of speech or of wisdom, proclaiming to you the testimony of God. For I determined to know nothing among you except Jesus Christ and him crucified. I was with you in weakness and in fear and in much trembling. And my message and my preaching were not in persuasive words of wisdom, but in demonstration of the Spirit and of power, so that your faith would not rest on the wisdom of men, but on the power of God. Yet we do speak wisdom among those who are mature, a wisdom, however, not of this age, nor of the rulers of this age who are passing away, but we speak God's wisdom in a mystery, the hidden wisdom, which God predestined before the ages to our glory. The wisdom which none of the rulers of this age has understood, for if they had understood it, they would not have crucified the Lord of glory. But just as it is written, things which eye has not seen and ear has not heard, and which have not entered the heart of man, all that God has prepared for those who love him. For to us God revealed them through the Spirit. For the Spirit searches all things, even the depths of God. For who among men knows the thoughts of a man except the spirit of the man which is in him? Even so the thoughts of God no one knows except the Spirit of God. Now we have received not the spirit of the world, but the Spirit who is from God, so that we may know the things freely given to us by God. This is the word of the Lord. Thanks be to God. Anyị ga-akwado onwe anyị maka ịnụ oziọma na ịnụ okwuchukwu site n'ịbụ abụ 258, hymn 258. Obi na
oziọma n'isi nke ise. Oziọma dịka Matthew onye dị nsọ dere ya, malite n'amaokwu nke mbụ. Matthew chapter 5, beginning to read at verse 13, not 1, at verse 13. Unu onwe unu bụ nnu nke ụwa, ma ọ bụrụ na nnu etufue ụtọ ya, a ga-eji gịnị mee ya ka ọ ghọọ ezi nnu? Ọ dịghịkwa ire iji mee ihe ọbụla ọzọ, ma ọ bụghị ka a tụfuo ya n'ezi mmadụ azọọ ya ụkwụ. Unu onwe unu bụ ihe nke ụwa. A pụghị izobe obodo nke e wuru n'elu ugwu, ma ha adịghị amụnye oriọna dọba ya n'okpuru mgbe, kama n'elu ihe ịdọba oriọna. Ọ na-enyekwara mmadụ niile nọ n'ụlọ ahụ. Ọ na-amụkwara mmadụ niile nọ n'ụlọ. Ọ na-enwukwara mmadụ niile nọ n'ụlọ ahụ. Otu a, menụ ka ihe unu na-enwu n'iru mmadụ, ka ha wee hụ ọlụ ọma niile unu, wee too Nna unu nke bi n'eluigwe. Unu echela na abịara m imebi iwu Chineke ma ọ bụ ndị amụma ya. Abịaghị m imebi, kama imezu ya. N'ihi na n'ezie asị m unu, ruo mgbe eluigwe na ala ga-agabiga, ọ dịghị otu ihe ọbụla dịkarịsịrị nta ga-agabiga n'iwu ma ọlị, ruo mgbe ihe niile ga-eme. Ya mere, onye ọbụla nke ga-emebi otu n'ime ihe ndị a dịkarịsịrị nta nke e nyere n'iwu, nke ga-ezikwa mmadụ otu ahụ, a ga-akpọ ya onye dịkarịsịrị nta n'alaeze eluigwe. Ma onye ọbụla nke ga-eme ha, zikwa ha, onye ahụ ka a ga-akpọ onye ukwu n'alaeze eluigwe. N'ihi na asị m unu na ọ bụrụ na ezi omume unu adịghị karị ezi omume nke ndị ode akwụkwọ na ndị Farisii nke ukwuu, unu agaghị aba n'alaeze eluigwe ma ọlị. Nke a bụ oziọma nke Kraịst. Chineke. Isi iyi na-eru n'ihi mkpụrụ obi njọ. Mkpụrụ obi njọ kwee ka a saa gị n'ọbara nwa atụrụ, ka ịdị ọcha karịa snow. Nna anyị na-arịọ gị ka ị were
mmụọ nsọ nke eluigwe gị kwee ka ihe gị mụọ n'ime obi anyị, ka ihe a mụọ n'ime obi anyị ka ọ ga-abụ mgbe ị na-abịa ya bụrụ na ihe niile merụrụ emerụ esile n'ebe ahụ pụọ, n'ihi na ihe adịghị anagide ọchịchịrị, ọchịchịrị adịghị anagidekwa n'ihe. Ya mere ka ihe gị mụọ n'ime ndụ anyị ka ọchịchịrị wee si otu agbalaga n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị nọdụ ala. Ekelela m Chineke na anyị niile nwere ike ịgbakọta taa n'ofufe nke Chineke anyị. David si aṅụrịrị m ọṅụ mgbe ha na-asị m ka anyị jee n'ụlọ Jehova. I hope you feel that way this morning, that you are glad when they said to you, let us go to the house of the Lord. For me, it is always a joy. Even when I was not a priest, it has always been a joy for me to stand or to sit among God's people on a Sunday morning worshiping the Most High God. Amen. I pray that our love for God will grow so much and get to the point when you get excited every Sunday morning when it is time to go to church. It is time to go and worship the Lord. It is time to go and hear His word. It is time to go and partake of the body and blood of Christ. Today, the gospel is talking to us about shining for Jesus, shining for God, allowing our light to shine so that the world may see the goodness of the Lord and the mighty power of God in our lives and give Him glory. I pray that every day of my life, God will see something in me that honors Him, that makes Him glad. I want to see in the passage we read in Matthew's Gospel, 3 types of Christian. I'm not talking to you today as if you have not become a Christian. I know you are a Christian. You have heard the word of God. Enulokwu Chineke ugboro ugboro. Ị marala ihe ọ bụ ịbụ nwa Chineke na ịbụ onye asara n'ọbara Jizọs. Ịnụna na onye ọbụla chọrọ ịbịakwute Jizọs ga-abịarịrị through Christ. You have heard it and probably you have also believed it. But the taste of the pudding, they say, is in the eating. You cannot say that you're a Christian and your life is showing something else. That is not possible. Or else you were never a Christian. Ana m achọ ka m gbaa anyị ume ịbụ the best that we can be for God. Because only the best is acceptable to God. I know none of us is perfect yet. God is building us from one degree of glory to another. Ọ na-eme ka anyị bụrụ ndị nke ya site n'ụbọchị ruo n'ụbọchị, ya na-eme ka anyị na-arị n'ogo. But we must be aware. Ọ dị mkpa na anyị ga-amarịrị na ọ ga-ewe anyị anya na Chineke adịghị anara nke nta. He wants all of us. He wants it all. Everything about me, God wants. Ọ sị m gaghị enye onye ọzọ gịnị otuto m. I will not give my glory to another person. So if Satan is receiving glory from any part of your life, that is not acceptable to God. God says, I want you, all of you. Your family life, your church life, whatever life you want to call, God wants to be in that area. He doesn't want to be a silent listener to the conversation in your life. He wants to be an active participant in every aspect of your life. Praise God. And if you let Him, oh, there is no telling what you can become. When I read that passage where the Bible says, you are the salt of the earth, you are the light of the world, I see 3 types of
Christians. Number one Christian, the good for nothing Christian. Good for nothing. Osi, oburu na nnu atufu uto ya. Aga eji gịnị mee ya ka ọ ghọọ ezi nnu ọzọ. Ihe o mere bụ, it has become a good for nothing salt. Only good for being thrown out and being trampled under feet by men. Good for nothing Christian. Nnu o gitigi alofe gano utofe. Ọsọ kwa gitigi anu ipe. Ọsọ gi gagbuo nnabe tige nga ahụ ma nnu adịghị ya ọtọ ishishi n'ọnụ. But ọ bụrụ na ị gara ala ya ga-echesuru nnu. Ya remember how like akpụ nnu akpụ. Gaja zuo otu ike nnu. Erum isi ofe ga-apụrụ nnu pụọ. Pula pụọ gị pụcha gị lahire lee ma ọfụlalịa gị sọfụlalịa ga-apụ dịle pụpụ isi otu ike nnu ala otu ofe. Yet, ọdụ ha n'ofe ga ụdị nnu gịnị ka ọ bụ na-agaghị ịtọ ụtọ. It is a good for nothing salt. Ihe ị gara imewe ilufu ya na-eji ndị mara eme gịnị azọ ya. It is the way God compares the Christian who says, I am a child of God, but ile anya n'ime ndụ ya, ile anya otu o si aga, otu o si akpa agwa. You see nothing about Christ in him or her. The Christian is supposed to be one that lightens, that changes the conversation whenever you come in. Whenever you are there, people don't dare talk about nonsense. Because onye church so he zip on her mission. That's the kind of effect I was seeing when Nimu wine on him. It is, don't allow yourself to be comfortable where evil is being planned, where evil is being discussed. I want you to be a Christian. I want myself to be that type of Christian that when evil people see us, hey, enyo kabela. Hey, enyo wine kabela. Maria Maka Leno Tode. Different. Showing the light. Putting yourself as salt in a world that is broken, that is tasteless. You know, when the man now, Abi eulogize on Yahabi Kuhebanyonya Hase, he was the light of the party. He was the life of the party. What do you understand when you say that somebody is the light of the party? It's because whenever that person comes, he or she ignites the people. I want you to be the life of the party, the Christian party. That's why we are here every Sunday morning talking about Jesus and the way the Christian should live for God. It is now good for nothing except to be thrown out and be trampled under feet by men. That's the number one type of Christian. There's another type of Christian I call the average Christian, the kind of Pharisaic Christian. I may otu ahi wujiri kaya imecha ya otu ahụ ọgwụla. Nwere mgbe anyị na-akpa ekpe agwa ndị Farisi na chọọchị anyị nga biko iwe wele gị ma mkpọrọ ahụ dịle ji akpa agwa ndị Farisi otu ahụ iwujiri otu ahụ Anglican ji kaya ka a ga-emere ya n'ime ha otu ahụ ya eseti aka ọkpọ. Christian Pharisaic ndị ode akwụkwọ ndị mara otu ebe dot na ebe dot na full stop dị. Ma cross ha tigi as an Anglican ya bawa. Ihe ọma agwụla a ga-emerịrị ya dịka ụkpụrụ Anglican si ime ya otu ahụ obi adị ya mma. It's a Christian.
but a legalistic kind of Christian. That is good in a way, because any place you gather where there is no law, people start to behave foolishly. We need to have some kind of direction and law and tradition, a way the things are done in our church. We need that. But if your Christianity stops there, question mark. Who knows that I sometimes we make mistakes. There are so many people who cannot endure the mistake of others, but they themselves make a mistake and they want people to bear with them. Okay, they make mistake all the time, and everybody says, "No, but I have one." But you want make mistake and go report. Legalistic Christianity is not acceptable to God. That's number 2 Christian. Remember, number 1 was good for nothing. Number 2, legalistic, Pharisaic Christian. But there's a third Christian in the church. I call that one the excellent Christian, who goes over and beyond what is expected. Is I got 1 mile, I got 2 miles. Is here what happened in a church? Yes, there is no complaint. $50 every year for mothers union something. Dolly. But this type of Christian, as here with the 50, here with 100. Nihina, Omana Chineke Bruzo Nya Eka. And he would have Chineke na Toyota. And Omana Kwanana, Yanya Chineke 100, Erich, Nuzo Dichi, Chineke with area 200. Yama accident, Garime Chineke may avert that accident. Ega Hagariji Rujemota, the Qualimabe. Praise the Lord. You know why this excellent Christian is important? It's because Monoria Eligwade. My brother, you turn again to that. I want everybody to turn to that gospel that we just read. The gospel we read, the last verse of the place we read is verse 20. And I want my brother Chuck to read it for me. Please listen very carefully. That is Matthew chapter 5, verse 20. Listen carefully, please. For I say unto you, that except your righteousness shall exceed the righteousness of the scribes and Pharisees, you shall in no case enter the kingdom of heaven. See? Thank you. Except your righteousness exceeds the righteousness of the Pharisees and the Sadducees, you will not enter the kingdom of heaven. Ọ bụrụ na ezi omume gị akarịghị ezi omume nke ndị Farisii na ndị odeakwụkwọ, adịghị ebe iji azụ agaji. Ọhịa ọkara. Ịgụ n'ebe ndị ọzọ edere ihe, ọ sị, nwa Chineke, ndị na-ekwere ekele ndị leje ekwere gị ekele, right? Anyị niile nwechara our special people in the church. Gị hụ onye ka ọzọ ịla like ha ga-agafe. Ịhụ nwanne gị ka ọzọ ahụ like, hey, sister ka ma kọọ ya. Ọ sị ndị Farisii ji emekwa otu ahụ. Ndị amaghị onye Chineke wụ ji eme otu ahụ. Okay, Christmas, Aleje nye onyinye. Aleje weta gifts, you know. Gabia chira ndị ahụ like na church. Gabia kemacha gift gị. Echela otu nwanne anyị nwaanyị anyị na-ana ekpere church mgbe mbụ. Every time ya evujuo boot ya na moto, ma ọ ga-ahekere ya wuru ofe echichara esi dịla fridge. Agbasa church ma ọ target la ndị ọ chọrọ ka ha na-aghọta ihe okwu. Ya target cha hotel, agbasa ha na church. Nwanne bịa ya evughị gị ofe shiri kemme okporoko juru. Ya wụrụ ahekere ya achị ya in quantum gị la eruzie echi ya bịa kara gị ihe okonye gị ofe ahụ yesterday. Ma ikwe ha gị Yesu. Ọ
ọsị ndị Farisii ji emekwa otu ahụ, ndị na-amaghị Chineke ji eme otu ahụ. Ya bịa jụọ ajụjụ sị, gịnị ka ị na-eme karịa ndị ọzọ? If your righteousness does not exceed the righteousness of the Pharisees, you're not going anywhere. If you don't go the extra mile, it's not happening. Beloved, what we are saying this morning is that there is a fasting that is acceptable to God. There is a type of Christianity that is acceptable to God. There are so many Christians who are willing to condone evil and participate in it. In wrong, I may object. I say, "Nah, get off reach. On a church." Halfway, me here. I'll give her little. In fact, I'll give her a church on you. So why are you making noise? Let's do it. The question is, what kind of influence are you wielding on people? It is not in dispute that you are a child of God. No, I'm not indicting you like that. I'm not saying you're not a child of God. I'm asking, what type are you? The type that will influence people positively, make them find the way to God, or the type that will lead them to hell because you want your own glory to be eulogized everywhere. I want us to bow our heads in a moment of silent prayer. Chineke ekwela ka m bụrụ ọdịọkpọrọ dị ehi n'afọ na chọọchị. Ị ma na o nwere ihe a na-akpọ ọdịọkpọrọ dị ehi n'afọ. Amaghị m ihe I've never seen it before. But I know na m ga ndị mmadụ kwuo sị o nwere ihe ọdịọkpọrọ dị ehi n'afọ. That is, it is in there in the tummy of the cow, but it has no function. Chineke ekwela ka m bụrụ ọdịọkpọrọ dị ehi n'afọ. Be otu ahụ banyere onwe gị. Nnu that has lost its taste. Is it me? How am I flavoring, sweetening the assembly of God's people? That's the question I want you to ask yourself today. And believe me, I ask myself that question every day. As the pastor of this church, how am I influencing my people? How am I drawing them closer to God? How am I a good example to them? That shows you that I'm not claiming to be perfect yet. I'm not claiming to be the best. I'm not claiming to have arrived. I am walking with you, my brothers and sisters. I'm walking with you for us to become excellent Christians, not good-for-nothing Christians. We cannot be. We cannot afford to remain good-for-nothing Christians. We want to be Christians that make impact, that have effect. When I look into this church, I see my brothers and sisters who are willing to work. They are here when nobody else is. They're using their time and their talent to make sure that things are working out in the church. And when some people look at them as on our hand on a church every year, mayaka, every day, mayaka, I go on a church, I learn for a honor. But oh, Nayako Kolishi, see my schedule. Your schedule, but you like Kochonye with our schedule, Kiana Chinekor. Eat beddie. Your righteousness must exceed the righteousness of the Pharisees for you to enter the kingdom of God. Help me, Jesus, should be your prayer. To acquire the righteousness you alone give, so that my righteousness, my love for God, will be more than that of the Pharisees and the Sadducees. Ekwekwala ka m dịrị otu a wee laa.
when that should be our prayer. Change me. Honor your name in my life. Don't let me be like this cynical Christian, this critical Christian, this one who always talks evil about others, this one who always wants to influence others for evil. Let me be a Christian that influences people for good, who is willing to go the extra mile for that brother who is sick, for that brother who is hungry. But one night when I go, the Old Testament lesson, ọ gụrụ anyị ihe banyere obubu ọnụ Chineke na-achọ. Obubu ọnụ Chineke na-achọ sị na ọ bụ inyere ndị ogbenye aka, ime ka ndị atọrọ mkpọrọ si na mkpọrọ laa, ịhụ ụmụ ogbenye na-enweghị uwe ga-eyikwasị uwe ka ọ ghara ịgba ọtọ, ka oyi ghara ịtụgbu ya. What are you doing more than others? Ọhịa Chineke jụrụ anyị in another chapter of that Matthew's Gospel. Ndị na-amaghị Chineke hụ ndị na-amaghị Chineke ibe ha, ndị ogboni hụ ndị ogboni ibe ha, ha ekele ha otu a na-eji ekele. They greet one another in a particular way. Ndị na-amaghị Chineke hụ nwanne ha, ha asọpụrụ ya, ha emere ya ihe ekwesịrị ka emere ya. Chineke sị ọ bụrụ na anyị na-eme otu a ndị ọzọ si eme, otu a ndị Farisii na ndị Sadusii na ndị ogboni si eme, ịhụ onye ka ha ekele ya otu dị mma, ịhụ onye na-awụ onye ka ha chụọ ya. Ọ sị gịnị ka ị na-eme karịa ndị ọzọ? How are you special? How are you better than others? If you greet only those who greet you, you help only those who help you, or those whom you hope to receive some favor from, that is the people you're helping. Ọ sị mgbe ị ga-anata ihe n'aka Chineke, mgbe ị na-ele onye ahụ ị mara na akụọ ya n'ala ugboro ise, agaghị akụta ya inye aka ahụ inyere ya. Therefore, you're not expecting anything in return when you help him. That's the kind of Christianity God wants us to practice. My prayer is that God will help each one of us to go over and beyond what others are doing in our bid to serve God, in our bid to live for Him. Let there be a healthy competition for doing the right thing, for living the right way. Let our competition be our competition. Onye yikalam no we daron. Onye abakalam na kishi ka edi ogologo. Oh, onye abakalam na gwaoma dika nwa Chineke. Let there be that kind of healthy competition. N'ime ụlọ nsọ Chineke. Ka ezi omume anyị karịa ka ndị bịara idowe iwu, ndị bịara keep tradition. And please know that I'm not saying that tradition is bad. It's just that we must go beyond that. Why we take anyị na njedebe? Onye nwe anyị, anyị ekele gị n'ihi na ị mere ka anyị ghọta okwu gị. Na o nwere mgbe nnu na-atụfu ụtọ ya, and once nnu tụfuru ụtọ ya, oh, all good for nothing. Salt. Chineke anyị achọghị ịbụ good for nothing. Nyere anyị aka ịbụ ndị ọ ga-abụ anyị bata ihe Chineke nwụọ, anyị bata n'ọchịchịrị ihe adị, anyị bata ebe a na-akwa akwa ọchị na obiọma adịrị. Nye anyị ike ime karịa ka ndị Farisii si eme, ka anyị wee bụrụ ndị ga-eketa alaeze gị ma emesịa, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. To thee, oh my son, every
biko na ibilie wee were okwukwe nke na isi a mesie okwukwe anyị ka ọ dị na page 12 usoro oriri nsọ anyị page number 12. Anyị niile ga-ebili ọtọ. Ndị na-enweghị ike ibili ọtọ nwekwara ike ịnọdụ ala, nsogbu adịghị. Page 12. If you're not speaking the English in the Igbo language, please, the English is on the right hand of the page, which is 12b. Mmadụ niile ka anyị sị, anyị kwere n'otu Chineke bụ nke pụrụ ime ihe niile, onye kewere eluigwe na ụwa, ihe niile nke anya na-ahụ na nke anyị na-ahụ. Anyị kwere n'otu Onyenwe anyị Jizọs Kraịst, na n'otu Ọkpara nke ndụ, onye nna ya mụtara ọtụtụ ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara na ihe, ezi Chineke nke pụtara na ezi Chineke, onye a mụtara amụta ma ekeghị eke, n'ihe na nna ya bụ otu dị, onye sitere n'aka ya wee kee ihe niile n'ihi mbụ mmadụ, n'ihi nzọpụta anyị. O si n'eluigwe rịdata, ike nke mmụọ nsọ, o yiri anụ ahụ bụ mmadụ, nke nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary, e wee mee ya mmadụ. N'ihi anyị akpọgidere ya n'obe n'ụbọchị Pontius Pilate, ọ hụrụ ahụhụ ọnwụ, elie ya. N'ụbọchị nke atọ, o si n'ọnwụ bilite ọzọ, dịka akwụkwọ nsọ si kwu, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri nke nna, ọ ga-abịakwa ọzọ n'otuto ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ, alaeze ya agaghị enwe ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị, onye na-enye ndụ, onye sitere na nna na ọkpara pụta, onye a na-ekpere na-etokwa ya na nna na ọkpara. O kwuru okwu site n'ọnụ ndị amụma. Anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị dị nsọ. Anyị kwere n'otu baptizim n'ihi mgbaghara mmehie. Anyị na-ele anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ nke ụwa ga-abịa abịa. Amen. Ka anyị kpere Chineke. Biko nọdụ ala. N'ime ekpere anyị ka anyị kelee nna anyị Chineke kelee n'ihi ịhụnanya na obi ebere ya nke duru anyị site n'izu gara aga wee bata n'izu nke a. Ka anyị kelee Chineke anyị n'ihi ọgwụgwọ nsọ ya nke anyị na-ekere oke n'ime ya, n'ihi ngọzi ya nke dị iche iche ọ na-enye anyị. Ka anyị kelee ya n'ihi ụmụnne anyị ndị Chineke mere ka ha mụpụta nwa n'udo, ndị Chineke napụtara n'aka ọrịa, ndị Chineke napụtara n'ihe ize ndụ nke okporo ụzọ, ndị Chineke gọziri ezinụlọ ha n'otu ụzọ maọbụ ụzọ ọzọ. Amaara m na anyị nye ohere si mmadụ niile bịa gbaa ha ma otu Chineke si gọzie ha n'ime izu a gara aga. Anyị ga-enwe ọtụtụ ndị ga-apụta sị, lekwa ka Chineke si gọzie m. Ya mere, keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ka anyị kpee ekpere banyere ụmụnne anyị ndị ihe na-ara ahụ n'oge dịka oge a, tụmadị ndị ebipụtara aha ha n'akwụkwọ anyị ji ele anya na-ekpe ekpere. Mmadụ dịka Georginia Nwadịgo na Charles Nwadịgo di ya, Regina Njọkụ, Ngozi Okezie, Vincent ahaghị otu, Celestina Ọhanaja, Chioma Okeke, Benson Wogo, Adeline Anamelechi, Chidimma Egwim Obi Eke, Georgiana Nwagwu, Daniel Inusa, Josephine Iwanyanwu, Jesse Nwosu, Moses Nadora Ahaotu, Sylvanus Nwosu, Felix na Patience Oru, ndị ukwu Okonkwo, Ijuru Uzoma, Chiemezie Nnaji, Christian Joko, Christopher Nwachukwu,
onye kwere ndukwe Donald Nwosu, Chinwe Iheoma, Kingsley Ogbunigwe, Christiana Chukwunyere, Thomas Nwachukwu. Biko onwe ndị ọzọ ị maara ahụ na-adịghị ma ọ nwere mkpa, ana m arịọ ka ị kpọọ aha ha. O metụkwa gị n'obi, gwa ụkọchukwu ma gbasaa chọọchị si na onye dị otu a nwere mkpa maọbụ na ha adịghị ya, ka anyị nwee ike na-echeta onye ahụ n'ekpere. Ya rụkwara gị onwe gị nwere mkpa nke na-achọghị ka onye ọzọ mara. Ị nọ n'ihu Chineke ugbu a ebe a na-aza ekpere. Ọ dịghị mma mmadụ ịbala ụlọ akụ ya eje pụrụ nwamkpa ifụọ. Anyị nọ n'ụlọ akụ Chineke ugbu a ebe Chineke nwere ngọzi dị iche iche ọ ga-enyere onye kwere na onye kpọrọ ya. Were aka gị zọpụ onwe gị, kpọọ Chineke oku banyere mkpa ahụ, ọ ga-eme ya. Ụzọ gị niile gbachiri, ibu gị niile ọ dị arọ, naanị iweli anya gị n'elu, ihe ahụ dị gị mkpa Chukwu ga-eme, ọ ga-eme ya, ọ ga-eme ya, ma ị kwere n'okwu ya, ihe ahụ dị gị mkpa ọ ga-eme, ọ ga-eme ya, ọ ga-eme ya, ma ị kwere n'okwu ya, ihe ahụ dị gị mkpa ọ ga-eme. Ụzọ gị niile gbachiri, ibu nke na-ebu ọ dị arọ, naanị weli anya gị lee n'elu, ihe ahụ dị gị mkpa Chukwu ga-eme, ọ ga-eme ya, ọ ga-eme ya, ma ịtụkwasị obi, ihe ahụ dị gị mkpa ọ ga-eme, ọ ga-eme ya, ọ ga-eme ya, ma ikwere n'okwu ya, ihe ahụ dị gị mkpa ọ ga-eme. Chi anyị ga-eme ya ma ọ bụrụ na ikwere n'okwu ya, ma ọ bụrụ na ịtụkwasị ya obi, butere ya mkpa ahụ. He is able, abundantly able to deliver those who trust in him. Therefore, trust in him today. He will heal the wounds in your heart. He will touch you in a way no human being can touch you. He will restore your joy in him. He will restore your faith in him. Ka anyị kpee ekpere banyere ụmụnne anyị ndị izu anyị batara n'ime ha bụ mgbe ha ji eme emume ncheta ọmụmụ ha. Ndị a kpọrọ aha bụ Clinton Eseọnụ, Lois ahaghị otu, Onyinyechi Ezichi, Oziọma Nwanevu, Ọnwụvu Uche, Ijeọma Nwosu Shefa, Munachi Duru, Adaeze Wando, Clifford Okachu, Delight Madochibe ya. Onwe ndị ọzọ birthday ha batara n'ime izu a, anyị amaghị ha because ha edeghị ya n'akwụkwọ ebe a na-esi akọpụta aha ndị mmadụ na ebe edesiri birthday ndị a. Onye ọzọ birthday ya dabatara n'ime week ya, from now till Saturday na-abịa abịa, ka anyị cheta onye ahụ n'ekpere. Ka amara Chineke bara ụmụ ya ndị a ụba, ka Chineke anyị tụkwasịrị ha ndụ n'elu ndụ, amara n'elu amara, ịhụnanya n'elu ịhụnanya. Ka Chineke tụkwasịrị ha okwukwe ka ha ga-eji na-efe ya n'ime mmụọ na n'eziokwu.
anyị na-arịọ ka Chineke anyị gọzie ụmụ ya ndị a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị cheta ụmụnne anyị ndị na-eme emume mgbe ha gbara akwụkwọ n'oge izu a. Ọ dịghị onye depụtara aha ebe a, mana anyị niile ndị ezinụlọ dị iche iche anyị na-echeta di na nwunye, nne na nna na-ekpere ka Chineke anyị gbaa anyị ume n'ọlụ anyị na-alụ ịzụpụtara Chineke ụmụ kwesịrị ntụkwasị obi. Ụmụ ọ ga-abụ ahụ ha sị ndị a bụ ndị nke Chineke n'ezie. Anyị na-arịọ amara Chineke n'elu ezinụlọ anyị dị iche iche, ka di na nwaanyị kwekọrịta. Ndị Igbo na-asị na ọ bụrụ na di na nwaanyị ekwekọrịta n'isi ji na-afụta anya nri. The unity of the family is the only thing that can bring progress to that family. When each person, the wife is looking somewhere else and doing something else, and the husband is doing something else, they can't pull together. And their wealth and their well-being cannot be what it should be, what God designed it to be. Therefore, let's pray for our families. Young people, pray for your fathers and mothers. All of us pray for one another that God will sustain our relationship with our spouses, with our wives and husbands, so that there will be peace and progress in our families. Onye nwe anyị nụrụ ekpere anyị. Ka anyị kpee ekpere banyere ụmụnne anyị ndị ahụ na-eru uju n'oge dịka oge a. Ka anyị cheta ezinụlọ Patience Ụfọmadụ, onye lara ala. Ka anyị cheta karịsịa bụ di ya bụ Chukwuemeka Ụfọmadụ. Ka Chineke anyị were amara kashie ya obi. Ka Chineke durukwa ha mgbe ha na-ala Naịjirịa maka olili Patience. Ka anyị cheta ezinụlọ nwa amara ndị na-eru uju maka ọgọ ha nwoke nwụrụnụ. Ka Chineke anyị kasie ha obi, nyekwa ha amara ha ga-eji gaa olili ya. N'ikpeazụ, ka anyị chee n'echiche banyere obodo anyị bụ Naịjirịa, ebe anyị si pụta hie. Ụdị ihe na-eme n'obodo ahụ na-agba anya mmiri. Ọ bụrụ na ị na-ege ntị na-anụ ụdị ozi si ebe ahụ na-apụta, otu a ga-esi dowe mmadụ were mma gbufu ya isi, ese ya na foto na-esigara ụwa niile. Otu a ga-esi lee obodo nta dịka village, gbuchaa mmadụ niile n'ime ha, gwuo ala, likọta ha niile n'otu ili, mass grave. Ihe a obodo ndị nke kwere na Kraịst, ọ bụ ndị Alakụba na-eme ihe a. And ha na-abata ebe anyị n'ọdịda anyanwụ na ọwụwa anyanwụ na-achọ ịla ihe n'iyi. I saw a WhatsApp message that showed about 480 Boko Haram people who had traveled in 30 buses coming down to Port Harcourt in the middle of the night, and they were stopped and arrested and disarmed. They are doing all their best to spread the religion of hate and to destroy the peace that we have in the South. Let us pray that God will stop them in their tracks and let people be. Achọrọ m ka anyị kpee ekpere otu o si dị anyị n'obi. Mmegide a na-emegide ụmụ Chineke nọ n'ime obodo ahụ bụ Naịjirịa. Ka o metụ nna anyị n'obi, ya bụrụ mmehie ya, biko gbaghara. Ma ka o metụ ya n'obi ịnapụta ụmụ ya na ịla ike niile nke ekwensu n'iyi bụ ike a na-ebili imegide ụmụ Chineke. Ka dịka ejidere these 480 people,
Case go to an age, then the other may infiltrate the South to cause trouble, to kill people, to make sure that they have overrun Nigeria with this cancer called Boko Haram, and their message of hate, their terrorist agenda, that God will foil it and destroy it. Let this not be a time when you keep quiet. I want you to be praying. Let this whole church rise in anger, in holy anger against this spread of evil in our country. That God will take control, and every move that in the outside game make it to come down to destroy things down south, that God will destroy such a plan and keep us safe, keep our people safe, so that when we go home from here, we will be safe there. We didn't come out here to stay here forever. We didn't cut our roots or our connections with home. Some of us make it a point to go on holiday whenever we have time to go home. Let us pray that safety and protection of life and property will reign in our country. Ayariona Jesus. Ka anyị cheta na ụmụ anyị ndị na-agụ akwụkwọ n'ala, ndị nọ na kọleji dị iche iche, ndị nọ na schools dị iche iche, tụmadị ndị nke na-ele exam. Ọ dị ụfọdụ n'ime ụmụ anyị ndị na-ele ule n'oge dịka oge a, iji gaa n'ọkwa dị elu. They are having exams in order to go to the next level in their educational process. That God will support them and heal and help them, keep them safe, and make sure that no evil befalls them. Onwe ihe ọzọ ichetara anyị kwesịrị ikpe n'ekpere, chee ya n'ihu Chineke n'ihi na ọ na-aza ekpere. Kelela m Chineke n'ihi ụmụnne anyị ndị gara Nigeria, ndị lọtarala nọ. And when I spoke to Roderick recently, he told me it will not be long now before he comes back. So let's pray for a safe trip for him when he comes. Onye nwe anyị nụrụ ekpere anyị. Chineke, ka onye kwuoro anyị nkwa sị na mgbe mmadụ abụọ maọbụ atọ maọbụ karịa otu ahụ sikọrọ n'aha gị wee kpọkuo gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, biko mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, ya na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na mmekọ nke ndị nsọ dịnyere anyị n'elu ugbu a na mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ka anyị bilie nyerịta ibe anyị ekele udo.
Praise the Lord. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. Biko ka anyị nọdụ ala nụrụ ịma ọkwa nke senior warden anyị ga-amara anyị. Let us sit down and get the senior warden to give us today's announcements, please. Thank you. All praise be to God. My money. Welcome, everyone. It's a wonderful Sunday. We have some glasses that was my glasses from last week, maybe. If someone will recognize the glasses, I don't. If you lost glasses, please see the ushers after service today. Let me again thank the women for continuing to maintain their vigilance and consistency with cleaning the church every Sunday, every Saturday, sorry. And there was a time when we were trying to figure out how it was going to work, and they've been consistent in doing that every single Saturday. Let's give them a round of applause for that. I did receive a complaint that some of the children may be bringing chewing gum, or maybe adults, I don't know, bringing chewing gum into the church, and some of them are dropping them on the carpet. Let's be mindful. They shouldn't bring anything like that inside the church anyway, but you may also have it under your shoe and not be aware of it. And of course, it sticks on the carpet, so let's be mindful of that. As we mentioned a couple of weeks ago and last week, we are having today is the last day for the measurements for acolytes. If you have an acolyte that has not measured for their new uniform, please make sure that they wait after service today. These 2 pews would be good for them to just wait. If they haven't already gotten their measurement, let them get a measurement so that we can order those uniforms. Today is the last day for those measurements to be done. So if they haven't already done their measurements, please, today is that last day for that. And we are continuing to make the call for 2020 pledges. If you haven't done so, please do so. If you need to update your information so that we have all of our anniversaries and birthdays and what have you, please do that. You don't have to do the updating of information every year unless something changes. But if you have something change, like address or even phone number, please ask for the membership form, which is different from the pledge form, and update that information. I'm going to ask Brochigo, he's here, to also send out the electronic link for the pledges and information. There's an electronic version that some people may prefer. And if you have already pledged, we have your envelopes already in the fellowship hall. Fellowship hall, all the way to the back on the right-hand side. Table not there, there are envelopes there. So if you haven't picked up your envelope and you've already pledged, please pick it up today, and we can begin to utilize them. As has been mentioned, annual meeting will on March 1st. Of this year, which is just, I think, about 3 weeks from now. Maybe 3 weeks. So we are in that preparation. We have our, as I mentioned before, this particular year is a little bit different because this is the first time that the 3 council members are not able to run again because they have to wait a year to run again because of term limits for council members.
So that means that this year we're definitely going to have at least 3 new council members, which means if you're interested in the council, or you have somebody that you would like to nominate for the council, this is a good year to bring that person forward. The forms are available. They'll be, please see Brother Ike Amadi. Stand up, please. After, stand, so I know they know you, but they may not know you. To get that form, and the form must be completed, submitted, and there are several requirements which are in the form to make you eligible for nomination. But if you have someone, please do so. It must be seconded by, you have to be a pledging member. It has to be seconded by a pledging member. It has to be approved by the priest. And those are the major checks that need to be made before it's submitted. So see him after service for that form. And the council is reminded that we have a special meeting this coming Thursday to prepare for the annual meeting. That's on the 13th at 7 p.m. Please be prompt. It should not take us too long as we get here on time and start on time at 7 p.m. So council members, please be prompt for that special meeting. I believe we've announced it a couple of times before. So please be prompt this Thursday at 7 p.m. All praise be to God. And please see the usher if you know who this glasses may belong to. Thank you. Praise the Lord. Kelenu Jehovah n'ihi na ọ dị mma. I'm grateful to God for every day that I live. This is on a personal note now. This coming Friday, the Valentine's Day, will be my 69th birthday. And I am making that announcement because the prayer group that meets here every Friday will be praying for me that day. So anyone who has time should please come and join us in this prayer meeting. It's going to be very special. And the focus will be praying for our priest and our church. Amen? Amen. So please come and pray with us, okay? Is Ben here? Chigo? They're not here, okay. Uchechi? They're ready. Yeah, Ben is here. Okay, good. Ben, you know what to do. Tell them, explain to them in that electronic thing that this coming Friday's prayer will be special. We are praying for our priest. Amen. Amen. All right, then. Please, let's go on. I got for don't why Macaroon so knocking here in Steady Bible 154 in 154.
Biko lee anya n'usoro nri nsọ page number 24, page 24. Let us begin with item number 17. Mmadụ niile, gị onwe gị, onye nwanyị, ịdị ukwu niile, na ike niile, na otuto niile, na ebube niile, na ịbụ eze niile dịrị, n'ihi na ihe niile nke dị n'eluigwe na nke dị n'ụwa bụ nke gị, n'ebe ị nọ ka ihe niile si bịa, ọ bụkwa site n'ihe i nyere anyị ka anyị na-enyeghachi gị, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Bulitenụ obi unu. Ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie. Ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele na otuto mgbe niile n'ebe niile, Nna dị nsọ, Eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst, naanị otu Ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. I sitere n'aka ya kee ihe niile site na mbụ, meekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe i mere ka mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọnwụnwa n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu ka ọnọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ, ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ebe i mere ka anyị mara na anyị ekwesịghị ịbụ ọdịọkpọrọ dị ehi n'afọ, ma ọ bụ nnu nke tụpụrụ ụtọ ya, kama ka anyị bụrụ ndị na-eme karịa dịka ndị Farisii si eme, ka e wee ghọta na anyị bụ nke gị ezie. Ebe i nyere anyị okwu dị otu a, anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi n'usuu niile nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: nsọ, nsọ, nsọ ka onye nwanyị dị, Chineke ga-enwe ike na ume niile. Eluigwe na ụwa jupụtara n'otuto gị. Hosana n'ebe kachasị elu, Hosana n'ebe kachasị elu. Onye agọziri agọzi ka onye ahụ nke na-abịa n'aha onye nwe anyị. Hosana n'ebe kachasị elu, Hosana n'ebe kachasị elu. Ka anyị kpere Chineke. Biko nọdụ ala. Nara otuto anyị, Nna nke eluigwe, site n'Ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya, na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke Mmụọ Nsọ gị, ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a raara ya nye n'aka ndị iro ya, wee nye gị ekele, ọnyawara ya wee nye ndị na-eso ya, sị: nara nụrikwa, nke a bụ arụ m ka a na-enye n'ihi unu. Na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ, sị: unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke a na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya, ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Kraịst anwụrụ, Kraịst ebiliwo, Kraịst ga-abịakwa ọzọ. Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe,
na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu àjà ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụàjà anyị àjà ekele na otuto anyị nke a. Mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị a dị nsọ n'iru ebe nsọ gị bụ Chineke, biko menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, kụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, Nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Lee anya na page 29 n'usoro nri nsọ, page 29. N'etiti peji ahụ, anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị bụ ọtụtụ, anyị bụ otu ahụ, n'ihi na anyị niile na-eketa oke otu achịcha. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa nyere anyị. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa nyere anyị. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa. Ekpere nke obi dị umeala mmadụ niile, anyị azọbanyeghị ụkwụ ịbịa na tebụl nke gị, onye nwe anyị, onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere okwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ iriri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kwee onye nwe anyị, onye amara, ka anyị si otu a rie arụ nke Jizọs Kraịst bụ ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Were n'okwukwe bịarue nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ ṅụkwanụ na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe ya na ikele ekele. Amen.
Abụ 114. Abụ 122 in 122.
Verse 3. Page 32. Sorrow brings up page number 32. N'okwu ala peji ahụ ka anyị niile si oh. Nna nke mmadụ niile, anyị na-enye gị ekele na otuto n'ihi na mgbe anyị ka nọ n'ebe dị anya izutere anyị n'ime ọkpara gị wee kpọlata anyị n'ụlọ site n'ịnwụ dịkwa ndụ ọzọ. Ọ kwara anyị amara, meghepụkwara anyị ọnụ ụzọ ahụ na ebube n'otuto, kwee ka anyị niile bụ ndị nketa na-arụ Kraịst, soro ya dị ndụ nke mbilite n'ọnwụ ya, ka anyị niile ndị na-aṅụ n'ime iko ya wetara ndị ọzọ ndụ,
ka anyị na ụmụ gị niile wee were onwe anyị wee nwere onwe anyị ka ndị bi n'ụwa dum dị ndụ naanị ito aha gị site na Kraịst bụ onye nwe anyị. Ugbu anyị ga-ewerezi abụ na ọṅụ bịa n'ihu Chineke dịka anyị si emekwa izu. Praise the Lord. Praise the Lord. Ibu Bangalaba Jesu Lamue, Onye Bere, Ibu Bangalaba,
Keleno Jehovah n'ihi na ọ dị mma. If you stand where I stand, your prayer always is that you are able to listen and hear what God is saying. And as I came from my seat to this place, I felt God telling me that there may be people here who need to be prayed for in a very special way. There's a need in your life. And you need, I don't know how to put it, a special prayer for want of words. Please come and kneel here at the altar of the Lord. Let us pray for you. If there is no such person, we will conclude our service. But if there are such people, please just line around the altar of God. And as you come, oh God, have mercy. Oh, Mandela Husandarabakush. Lelila Bunda Ayamasin Barandos Kepronos. Jesus. Can't you know my boy? Oh God, have mercy on me. Shebi get behind. Oh God. You know what it is for which you need a special prayer. While you are kneeling there or standing there, you just tell God what it is. In your heart, I don't want to know what it is. God knows. He cares. And He wants to reach you at the point of your need. You don't need to gawan and kedibia or dina say dina sing with a handkerchief with a candle. No. You remember on that day when Jesus was hanging on the cross, the Bible says that the veil at the altar of Jerusalem's temple was split in two. The Bible says that veil was split, and there's now access to the throne of grace. So you can come to God yourself. You don't need anybody, any guru to bring you to God. You can talk to your Father. He is your Father. Tell Him what the problem is. My own is just to give you the opportunity to do so. Whatever it is there a sickness in your heart, a child that is not doing well, something about yourself, a job that you're looking for, whatever it is, talk to your Father. He says, whoever comes to me, I will by no means cast away. That's the promise He has made to us. Our God is able. He's able to deliver those who put their trust in Him, whatever their situation, whatever their circumstance. Why would you go home carrying the same burden you brought to church and carrying it home? God forbid. You have come to the altar of the Most High. Here, sicknesses are healed, needs are met, circumstances are transformed. There is balm in Gilead to heal the sin sick soul. Tell God what it is. You cannot go home carrying that same burden. I believe with all my heart that today there will be testimonies of God's grace. That God is able to touch you at the point of your need, make a difference in your life so that you go home a different person than you came today. Oh God, have mercy on your people. Have mercy on us, oh God. Reach your people at the point of their need. Let the joy of the Lord be their strength today. Father, carry the burden that they bring, oh God, and lift it from them. We put them on the cross. Just remember that when Jesus hung on that cross at the end, before He gave up the ghost, He said, it is finished. It is finished. Your problems are done with. Your needs are met. You can go home rejoicing. Otuto na nsọpụrụ
dịrị eze nke eluigwe. Hallelujah, hallelujah. Ọ na-apụtawo ndị ya pụọ n'oru n'aka ekwensu. Hallelujah, hallelujah, hallelujah. Otuto na nsọpụrụ dịrị eze nke ndị eze. Hallelujah, oh hallelujah. Ọ na-apụtawo ndị ya pụọ n'oru n'aka ekwensu. Hallelujah, hallelujah. Father, you have heard the concerns of your people. Lord, I join them to bring these concerns before you today. Father, let testimonies abound to your name. Let testimonies abound to the effect that you are able to deal with our problems. You are able to answer our prayers. You are able to carry away the burdens that your people come with. Oh God, take these burdens away and let them go home light. Let them go home rejoicing. And let there be testimonies of what God has done on this day. We ask it in the name of Jesus. Father, thank you for the diseases that be healed. Thank you for the needs that have been met. Receive all the glory. In Jesus' name, amen. Unto God's gracious care, protection, keeping, and answered prayer we commit you. The Lord bless you and keep you. The Lord lift the light of his countenance upon you and be gracious to you. Oh, the Lord make each one of you the object of his favor. Blessing of God Almighty, Father, Son, and Holy Spirit be with you now and forevermore. Amen. Go, it is well with you. Ọ ga-adịrị gị mma, ọ dịrịla gị mma, onye ezi omumele Jehova sị na ọ ga-adịrị gị mma, ọ ga-adịrị gị mma, onye ezi omumele Jehova sị na ọ ga-adịrị gị mma, ọ dịrịla gị mma, onye ezi omumele Jehova sị na ọ dịrịla gị mma. Hallelujah. Ka anyị hụla ndị n'isi n'ekpere mgbasa. Ọ dị nwanne anyị nwoke onye jiri katọn mmanya oriri nsọ wee bịa nye ekele. Anyị na-agọzi mmanya n'aha Jizọs ka ọ bụrụ ihe doro nsọ nye Chineke anyị iji kwara ngwa ọrụ n'ebe a. Nna anyị, otu anyị na-agọzi mmanya ka anyị na-agọzi ụmụ gị niile ndị bịara n'ebe a taa. Gị onwe gị maara mkpa ha bụrụ bịa, gị onwe gị egbuola mkpa ndị ahụ anyị kwere n'aha Jizọs. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a n'ala Chineke anyị, anyị na-arịọ ka iduru anyị n'udo na ndokwa laa n'ụlọ anyị dị iche iche, kwee ka ụbọchị nke a fọdụrụ na bụrụ ụbọchị izu ike nye anyị. Ka mgbe anyị nọ n'ụlọ anyị dị iche iche ma mgbe anyị na-eme ihe ndị ọzọ dịrị anyị n'ụbọchị taa, Chineke biko ka ọṅụ nke eluigwe ju anyị obi. Let the joy of the Lord fill our hearts, we pray in the name of Jesus. Amen. Faithful Father, we commit the rest of this week into your care. We ask, mighty God, that you will come with us every step of the way that we go through this week. Grant that at our work, at our home, in our community, in our play and in our joy, in our sleeping and in our waking, be God in all things. Help us to focus on you. Help us to determine to be excellent Christians, those who do more than the Pharisees do, so that we may partake of your kingdom. We pray in the name of Jesus. Amen. Father, we remember our children in schools, those who are preparing for exams, those who are already doing exams. Father, we ask that you will grant them excellence
in the name of Jesus. Grant them grace to perform well so that when the time comes, they will have occasion to rejoice and bring you praise. Father, duru anyị laa n'ụlọ anyị dị iche iche n'udo na ndokwa site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Tupu anyị akpọọ ukwe mgbasa anyị, ozi siri n'ebe treasurer anyị nọ bịa sị, ị na-ala biko collect your tax letters you have given to our church, and we give you a letter so you can use it to file for your tax. If you gave and you want to get those letters, please meet our treasurer. Where do you want them to meet you? Treasurer, are you still here? No, she's not here. Okay, in the hall, she will tell you where to meet her. So get your tax letter so you can use it to file for your letter. Oh, they're here. All right. Okay. All right. Because I buy Gajipo Abu 214, him 214. Jesus can marry my fool.